bụ ọkụkọ onye ahụ a na-achụbe ya ọzọ. Chọọ gị kọwalụ ka kama ihe ọ pụtara. Ọ dị mma, anyị akọwa na ajọ anaghị akọwa mana ewele ndị Igbo siri ewele egbe wee gbagbuo ejuna ka ezi anụ gaghị nwere n'aka ewele egbe gbagbuo ejuna ka ezi onye maazị nke a ka ndị ịnụ ya ahụ ka eziokwu niile ọgụ ụfọdụ n'ezie ọnwụ ihe ndị ọzọ na-anya ọkụkọ ihe nke mbụ nyere ọkụkọ bụ mamịrị si n'ọnyị ya ka mamịrị nye nke abụọ bụ na ọkụkọ efe anyị ọnọkọta oche ikecha nke kpakpakpakpakpa ịnyụ arụ na-achọ ọkụkọ ahụ ọ bịazie enyi ya ọfụgwụ ya ụfụ pịta nku ya wee mee ka ọ gbara ọsọ ka ọ wee pụta ndị Igbo wee chọpụta ya ndị Igbo na-afụ ụzọ n'ime mmụọ